Okay. John. Without another account, she got her. You gotta go. So, no. Yes, other Ugochukwu. That is the new trend now. A moment was the time they exchange words with the Onyama Hife. You gotta go. Ayaya de boa we all go na. Ofonyala with fire, fu e marify e hello. Mele o go agbachi onya agbachi. Bata na palo. You gotta go. If I na-ekwu very simple and straight. Ngwa unu ejegari chakwana lukwa na table VDM. The matter awurukwana the same thing from if I want to. We did an intense investigation. Can you see when I'm without Okwuluora, you can't go and get your money. Yeah? Can you see without Okwuluora that you cannot go and get your money? You will really know Okwuluora so. Yeah? Before you wait and take go. Yeah? If you now we fit. Then go first. Between these two. Okay. Look how we're going. Yeah? The fire on the road. Tokasia. Fire on the road. Tokasia. Yeah? You gotta go. Very dark man. Agwakwa no ne. Ona Yesu zike. Noluzi ife very dark man. Ugwalon. Zuzie ni ike kwagari debezie nu. Chuzie na ega direct na onye ji ega. Ko nata onye ega. Kwagari debezie nu. Ike nkwagari ogwu bo honu. Unu na edisi Okwuluora Ndi Igbo ọda ịta ka unu kụọ. Unu na target isi Okwuluora Ndi Igbo. Ọwụ na ọda ịta ka unu gbuchie. Ọda ịta ka unu bejie ya onu. Ifeanyi Nduka, there is no two ways about it. Kita ka mfuli ife ijele chukwu ka ha ji apia blocking ogo ọna. So amụtago nya. So ịbịa ha ebe a gọọ iyi mblock ọ immediately. Mpiapụ nkwụpụ n'ọkụ ozugbo. Ịchọ wolu akaụntụ 20 shigata. Ine shigata na ma akwụpụ n'ọkụ, ine shigata na ma akwụpụ n'ọkụ. Ịghọtago, my page abụla n'ime afam. Ọ ife mkwuru. Ọbụla n'ime afam. Ebe a webe ndị si kpakọrọ ọnụ. Na abịa akpa nkata. Even Igbo class word nwere another opinion entirely. But akpọbatara nya ka ọ bịa gwa anyị ife a ka anyị nụ. That is how I do my things. So he put ebe a feel only when if he ekwu igwa anyị ịbatakwa bịa kwuo ya anụ. Yes. E bịa kwuo okwu anyị anụ. Now, before ma akpọbata mmadụ again, ka anyị gee video Kelechi melu. Ka anyị gee video Kelechi TV melu wee entertain nụọ ndị ha na-aghọwu. Maka ndị ha na-aghọwu ha achọghị ịgwa ha eziokwu. Ha echenji wekwuna from no Okwuluora ji ego. Oge mbụ ha na-ekwu na nwoke Zimbabwe we Okwuluora. No na agbata eke with Okwuluora melu. Kita ha echenji wena their goalpost. They are even more confused. They don't even know where to stand or where to ha amaghị ebe ha nwere ike ikwuni. Provided n'isi Okwuluora dakpuru ana, they don't care. Yeah? Na video Kelechi melu. Yes. Migano. Gementi ofuma. Okwuluora gementi ofuma. Listen. This is past months now. I have not spoken about this US issue. You will be before. Because I heard you have been in Abuja for the past 2 days now. Not the petition that was written against you by VDM over the COS issue. Welcome back to Enugu. This is what we are talking about. I want to appreciate you for honoring the invitation of the police, and I want to use this opportunity to say, do what you said and we will appreciate you more. Now that you have agreed to work with Nigerian police and the VDM to make sure that the victims recover their money, and we are going to stand with you to make sure that the victims marry
and the others will recover their money. I want to appreciate you once again for saying that you are going to work, you are going to invest your money, you are going to put all your effort to make sure that this money is recovered. If it takes you going to London to go and recover this money, you will do it. This is what we have been asking for from the one. Now you are coming up, you are speaking up. We want to appreciate you for that, and we want you to fight this fight to the end. Don't use this thing to play us. And you have agreed that. Because Asho you cannot ajuju. Kelu bosi Kelechi bidole appreciate Okwuluora and not mocking him or laughing at him. Obosi o ni teta lola. Onyi iro bido kowalo ga aka nwanne gbawa ọsọ. Nya onyi iro gi mana governor dey say tiri block ebe ya ada. Iteta ụla that day obido kowalo ga aka. Ma na imeli goye. Obosi o na onye na-achụ ka ogbuo gwabalogo. Okwefula ajọ ọgwụ ya na-agwọ. Okwefula ajọ ọgwụ ya na-agwọ. Nwanne ma na imerige. You want to appreciate Okwuluora. The first time the very dark man who kwuru okwu this COS Okwuluora Ndi Igbo pụta kwuo okwu emuwa ya amụ say na within the space of 10 minutes na Okwuluora Ndi Igbo make go more than 10 posts. Ibido muwa ya amụ. I want to know the reason why Okwuluora ji wee jichazi Abuja nata appreciate wezie ye. Kerife kpata na appreciate Okwuluora mgbe ahụ okwuru okwu after the video mkwuchala okwu. What is not adding up? So today you are taking 2 minutes, the shortest video Kelechi mee na anụ since eji wee kwuo okwu this COS 2 minutes 58 seconds maka onwerozi ife afụla ekwu. 2 minutes 58 seconds, the shortest video and all video of appreciation. Yes, video of appreciation. Yes, tell me what is going to happen aside what has already happened. Okwuluora go say petition or they go to DSS, and I want to ask you people, video play here video mkulu maka ifenya na Okwuluora Ndi Igbo kwulu ona anu lebe video mukulu na Okwuluora kwulu no eje UK ona anu de na ntị kelebe Kelechi si wee nụ na Okwuluora kwulu no eje UK ife video mukulu na Okwuluora kwulu no ya assist the Nigerian police, which he has already assisted them with every information on where to do. There is nothing he can do if not only information Nigerian police need from him. He will gladly give them the information, which is exactly what we have been asking these people to do before. Go and report this matter to the police. Let police do their investigation. Onwe ebe akpọrọ mmadụ nwee information onye ahụ enye information, but at the same time we need to work together. Was that not what we are talking about? Unucheno nwere ebe aye ejide Okwuluora ko ye ga ke ye chelo debe ye ofu ebe pressure ye disgrace ye humiliate ye unu we worie we bia kpala am na Facebook olo nwanne ife do to ha do ho. You are appreciating today, you will still apologize tomorrow. Email appreciation today, omit your apology. My brother, you will say apologize. Kelechi, you will say apologize. You want to go? The shortest video, okay? Melody Philip, thank you for joining us. All one guy or so. Thank you for watching this funny comedy. See you next time. Melody. Okay. Oyechi gatakwa. Oyechi emedo comment potato anjeka. Mana oyechi gatakwa. Even nke the girl melu nwe bupu ya ozugbo. Oyechi gatakwa. Kam bupu ofeke ozugbo ko si ebe apụọ. You want to go? So, since when did Kelechi start appreciating Okwuluora Ndi Igbo? Because no jela Abuja ka a soldier, nata ka a soldier. If you go una elugo, you are going to work with the Nigerian police and the VDM to make sure that the victims of COS money are recovered. We want to tell you that we are going to work beside you to make sure that this money are recovered. I don't want you to go back. I don't want you to go back and start taking advice from the people that does not want you to grow. So this, my message is going directly to you, and I hope that you pay attention to it and do the needful as you have promised. On the other hand, we want to appreciate VDM for the wonderful job that he has done. So far, so good. You're a man, VDM, and we must appreciate you for what you have done. You're a man of your word. You always fulfill whatever you promise, and you have done it once again. Okay.
my ụmụnne do ka njụ na ajụjụ if a very dark man melu petitioner very dark man del woje na Abuja police mee normal thing. Yes, Philip Melody, thank you for joining us. See you next time. You ought to go. Now, this, if a VDM mail or the petition, Wojena Abuja, I invite you, Okwuluora, Ja Abuja, Batalomwe, Acho Mejo na Ajuju, Kelechi TV, the petition, Mako Okwuluora, Wojena Abuja, on a police, I invite Okwuluora. Let us reason this thing with common sense. If more, the petition with Abuja, police will still invite Okwuluora. So, I'm asking, what is this whole about thanking the very dark man for doing what you can do, but you don't want to do it? The same way, Ijiho Show, the same way Ijiho Wesho, Ije na UK, J na police station, J report to Madam Flo, yourself, each of Okwuluora bia meye. That is the same way. Ijiho Ije na force headquarters Abuja, J report to Okwuluora. You know, check a VDM mail here. You see? Thank you very much. Ngo Nelson Ume Dalono. Oh my. He is actually, yes. Obru no he. Kirife Kelechi Eji we Wagota. Where this kind of video? Since when have they start appreciating? Since when did they start appreciating Okwuluora Ndi Igbo? Yes. No, Okwuluora lula Abuja. Akwo Okwuluora ega. Atere yo fuebe. Haya bibia appreciate ye. Mgbe video mukulu this thing. Okwuluora Ndi Igbo pụta kwuo okwu. Why did they not appreciate it? Anyodogwu. Hey, ezugo ye nka anyị. Anyodogwu. Imana ina agwa okwu ha na ha ekwete. Ina agwa okwu ha na ha ekwete. Chagwo. Send go that number. Come make happy birthday. Send that man. Come make happy birthday. Come take happy birthday. I'm busy. Power. Power. Make a video magwana hanana. Oh, it agwana ha. Go ahead and complete. Oh, go ahead and complete. Send my number again. Thank you very much. I got much. Ogadam. I don't know your son. Send there. My landlord. I don't know there. I have business in my check and get your digital program. So what? I'm going to thank you. Also, thank you very much. Okay. Okay, sir. Okay. Badanya. Ogadam, my landlord. I don't know birthday present can have Yankabi and Atola. Nkabi and Igwe. And you're the good alo. Thank you very much. My landlord. My landlord can on a motive. Oh, Nigeria, man, no, my landlord. Now, Zambia. Okay. You see, so, Kelu bosi Kelechi ha bidolu e appreciate Okwuluora Ndi Igbo. Obosi o ni teta lola onyi ilo bido admire ha nwanne malo na mana nifi na ebe na aga. Kelechi admit that if Okwuluora deserve from an apology. I go to make okwu muna waja because apology nke muna waja unu yepu mmanya we bia. Unu ye wota mmanya unu che bi na agwa nka ngunu special mmanya na anu. Amomu nke mmụọ na-apụ apụ na anu. Ịghọtago? Desi Empire and the rest of the team Lololwa. Prince Nwalo, thank you very much. And the rest of the team Lololwa. Unu need to tender or reserved apology to us. But first of all, unu need to apologize to Okwuluora Ndi Igbo. Fi to yohi maka ohi ka unu tulie. Ohi ka unu tulie. Mana mpako aye ekwu unu. They rapping. I'm on Kelechi go a musician. Kelechi, you are not a musician. In a mezi rapping.
among no blues kena komaka nke yekuru a solo one or blues with it or blues with it. The shortest video imegolu since the issue of this year webido the Onyamana Gallery the shortest video imegolu since this and because I na you don't ndani send ego yesterday because send ya no message na inbox. Come on, they send me ego. I received a lot of alert yesterday. Man, I'm on the send only about 2 or 3. Come on, do to Nanda, Juroma, but those on your mom, not at with alert. Because send inbox on them don't can quake in our direct wake in general don't then no over. Yeah, Ishi Okwuluora Ndi Igbo deserve or reserved apology to you people. You cannot tell us that they appreciate it. That petition, Okwuluora TSS, uploaded yesterday, for the very that man, a got through conversation Okwuluora with Madam Flo. What he showed is that the Okwuluora and the pressure Madam Flo, if you don't know Okwuluora, or block what na Facebook, you have to go every morning, to every night. Ngomeleme, ono moroyamu, ngomeleme. Yes, Ono Moroyamu, they want to go. Dalonyamana Gallery. Oh, thank you very much. Ngomele, Uruchi, where we am. I'm asking if he is Okwuluora Amuno de la Puja. I said, no, okay, for yes. No, Okwuluora and the men on her Nife. Yes, no, for set quarters, Keta, Nanti Anugo Ife. If Funo Jela Puja na, he got a jinja. Ana agwu ni based on experience. Una ya ghọta. Anyị ga extra mile we make investigation na melu. Yes. And chetakwa na mgbe a na ngwala unu n'ụbọchị unu ya emegide ife a. Ụbọchị unu ya emegide ife unu na-eme. Okwuluora Ndị Igbo wee tụọ na police station by here. Case of COS Otilo. Watch it. Our police ebido maybe investigation. Nigerian police eje na UK with a very dark man. Make una dey play. Make una dey play. Nigerian police are one Interpol. Because out of our John. Nigerian police or go or Interpol or CIA. I shall be able to even Nigerian police. Nigerian police shall go investigation to Nigeria. No UK. Can help UK government? One day, as far as this COS matter to concern, again, if I waja kuna program, one day, wave that money, goodbye, that money, and not go. Yes. Nigerian police, you na UK, you make investigation. Nigerian police, you have Nigeria, but UK, you make investigation. Because very dark man, you have Abu Jepono, I shall have UK. Kelechi is more funny. It's more funny than I can ever imagine. Since when can Nigerian police do well jurisdiction to go and handle a case in the UK? Don't speak the fact now. Since when can Nigerian police in the jurisdiction EJ na UK to handle case in the UK? I want to know. Yeah. Oh, we can answer. I see you no fake. I'm home breaking. Go back. Oh, somebody can actually them one. Oh, we come on. I see we be open. Let's say they will. Oh, I come on. I see we be. In a chase, no something no munna. O will keep a boo. Munna to give them get can cut. On your Malunia blue. Oh, we come on. I see the cheap. Iban to a pure Iban. I say, oh, okay, just say, Wolana. What I go, Manaha and go up, will go car for no one. What I go, Hasiziel, let us see what we can do. Have to give them great and come back. Oh, no, Malunia blue.
they ended up clarifying to you that Okwuluora Aduho that COS. That is exactly what they did. The issue of recovering that money, one day there is nothing our first law enforcement agency here, because now if I were a matter man in UK, or if a man in Kenya, Zimbabwean government, Zimbabwean police, a treaty, therefore, only if a man in Ghana, Nigerian police, a treaty, case if a man in Ghana, on a meme, on Afronka, Aketa, if one on Afro this one. Even the video, when they report to Okwuluora, Naka PDM, Okwuluora, they petition, Nigerian police. Nigerian police invite you Okwuluora. Afuna Okwuluora Adroni Ifemelu. Case closed. Case closed. The matter of recovering that money must be done. Now UK. Now UK got that money. In fact, minor owner Madam Florence Batana Nigeria today. You can only hold Madam Florence based on ego nka na account on Nigeria here. Now whichever account area, not on cash na UK. I want you to know, Maka Mary Hajenye ego cash na UK can go. You can only hold her based on cash in account, whichever account in Nigeria. You can never hold her with that cash na UK. Am I communicating? For your lawyer. Can your lawyer call you and you go? Thank you. They refuse to understand. Now the only thing here Nigeria. You make follow up on the account. That is what you should do. You make follow up on the account. Malu etu onya kwelo wow. No onya outside this way collaborate. They will receive that money. That is exactly what you should do. Mana, whichever thing what measure kelechi, when I say na no we be outside over how many years? No na pagariana, ni be na obodone emanka. This one unkuru keta. This one unkuru keta. The people's governor not here. The people's governor. The people's governor. I greet you, sir. I greet you, sir. On this one on now. Mr. Governor Kona Kejeku or advice you know way if I may una I maka if result in done make us now. Unu je na nka advice you no nyelo no gaskia. You want to go? You want to go? Una na pagari. Ono na report Okwuluora na elu na report Okwuluora na. Hello. Okay, so I'm with. Okay, she no na program. So, if for ya. Even they do not get that one. That is the truth. This case of COS, how do honor jurisdiction Nigerian police to handle HOB dota Jena Puje Chinine. If you in a kun hodoka na Munahu Melu business in Zambia, Nigeria, either police, and opposing police in Nigeria for what? Munahu business ever. Only transaction Munahu Melu here. Mana ye chi we me business na Zambia. Ebia onye ye mere fa wo onye kalele iwolu police intimidation we so onye ahụ. Onye ma na onwe ho mmadu, onye ma na onwe ho ọnụ, onye ma na onwe ni ego ejikulo ya. Onye ma na onwe ni ego isowo onwe ye isi etu ahụ gba ya ọkụka ahụ.
mana ya gbanye onye duka Okwuluora otu ọpụka. Yes, yes, onwe oge eji wee gwa na Okwuluora as suppose he pụta bịa help one day anapụla ego. He did it. He did it. He did it. Agwago ngo na ife ahụ the very dark man kwulu about some people je na sabotage ife ọ na-eme je na anala ego ha na-azụ. Onye mere that thing Mary made that thing. Nya kpatara iji wee kwuo that amount of money akwụrụ ya. Ụnụ ajụgo onwe na ajụjụ a ka ife kpatara na o Mary onye akwụọ na alụ ụgwọ karịa. Yes, all because of a deal information onyelu Madam Flo gosi ya no ọ chọrọkwa ime ya ife a na ọnwụ na-enye ya nke esi na hapụzie ndị ọzọ n'ọdụ interested enyewezie ya ego wee kodo o wee pụta bịa tiwe mkpu. So let it be known that na mgbe ife a mechalụ Okwuluora was trying to keep this thing within the WhatsApp group ka e wee nwee ike bịato nwaanyị a. And then not only after ọ bịakwuo Mary, o nwekwara ndị onyele ego, o nwekwara ndị mgbe ahụ ife aka nọ within the WhatsApp group, o nwekwara 1 2 3 people onyele ego. Yes, ife mere o ji wee nye Mary more money because of extra negotiation Mary gara with ya. Mana etu ahụ o si nye Mary ego ka o si nyekwa 1 2 3 ego, and o intendkwara isi etu a na-enyekwa ndị mmadụ ego mgbe agha drag bụ the thing. Okwuluora was trying to keep that thing within the family. Ebe ọ na Madam Flo ka wụ a family na that WhatsApp group, ka e live this thing within that family ka e wee nwee ike sort way out. Onu megide ife blow ye out of proportion. Okwuluora was still trying to manage the situation. O close down that WhatsApp group. Maybe another WhatsApp group. She can say to also the victims. They are at that place. Some people at that place. Not constitute one nuisance again. We close you again. That second one. Okay, you want to condemn Okwuluora for you close that one. This one, ways to go admin here. And when 1 or 2 things they will be said because they were more short on down that WhatsApp group a long time. Yes, more short on that WhatsApp group down a long time. You see? So don't think that he has been helping and he has always wanted to be helped. Even off camera, he has been doing something about this COS issue. You see it clearly now from the video. But we said it before. They go petition with DSS. Not confront to Madam Florence. Steady. Oh, no, UK. Near Madam Florence. Go. Na agafe police stations every day. No, agafe police station. On actually na police station jegwa ha na nwaanyị do otu anọ na jego gono ka unu na-agbara ọsọ Okwuluora ka unu chọkwa Okwuluora si Nigeria bịa UK bịa mee ya ka unu wee ka ọ yawo UK gọọmenti ga yo n'aka n'ukwu fi ime ọjọbọ ka unu si Okwuluora ndị Igbo bịapụnata unu ọkwa ife unu chọrọ otherwise why must it be Okeke yeje na CPS they report my own case to police? Yes, why must it be Okafọ? Why can't it be me? Why am I running away from going to the police to report my own case? Why must it be Okeke or Okafọ that we go and report? Okwuluora Ndi Igbo ya bịa UK bịa make a report ka ọ ya wepụnata unu ka Okwuluora bịa pụnata unu. Una ya succeed in that one. Una ya succeed in that one. Ịghọtago? Una ya succeed in that one. Chọkọ mmiri ọbara aba na UK utogbu ka ọwụ. In fact, ọ dị nke o nwere more than 70 na UK. Ọ na-agba more than moto 100 na UK. Ịghọtago? UK government ma onye ọwụ odogwu ka ọwụ. Ịghọtago? According to him, ABJ enwere ife ABJ weapon nyanwa wo odogwu. Unu nwechi odogwu ha etu ahụ na-share the same opinion with unu. Odogwu ahụ enwe ife omeniri. Ọ gosi ọ na the case to beyond them na UK. Unu chọọ unu buru ebia hụ onye nọ ile onwe na Nigeria ebe a. Mgbe na ọ na-afụkwana na Nigeria emechana fụ na onwe aka onye ahụ na so kerisi unu nọ kịta between and in between. I'm what a woman. I'm what a woman. Jenu gwa
chokomilo nyelu Okwuluora Ndi Igbo 24 hours. Nyelu Madam Flo 24 hours. Inyelu Mr. Okeke 24 hours. Bueno unu meho something after 24 hours. Na Mr. Okafo ya ta ofie. Afubo mebe emelo defa. Onye ọma na Galilee. Enyelu 24 hours. So after 24 hours na owu na imeho something. Oma ata eme ma ọma ọmụ ife. Ebe ka ifudara ọ na-eme. How can you give me 24 hours? Gwa m na ọ na memeho something ijekwulu Okafo. Onwe ife consign nụrụ m. Oh, wulu m ka ikwuru na after that 24 hours na onwe ife mmeri. Ebia kpụrụ m. Agbagharị ma nkiti. Mana ọ na-ese m na after 24 hours na onwe ife mmeri ijekwulu Mr. Okeke. Onwe ife consign nụrụ m. Hapụrụ m ga after 24 hours ijekwulu Mr. Okeke. Wetin consign me? Okay, for na. Ana m akụziri ndị a ife ha amahụ. Ha suppose ide ekene m. Ọkwa mmadụ na ya akpọpụta ụlọ na-enye ụlọ ụdị lecture a na-enye. Ịghọtago? Mana enwe m obiọma. Ezugo nwoke obiọma. Ezugo nwoke na-atọ lelelelelelele ka shuga. Ịghọtago? Onye ka m ji akụziri ụlọ akwụkwọ ụnụ chọọ ịmụrụ na amụrụ. Yeah. Tony Progress, daalụ. Thank you very much. Thank you very much. Yeah? I am telling you people now the reality of this case. The reality of this case is that na ndị okwu asị wee na-aga kịta. Nwanne. Hello? Okay. Okay. Hey, what I go? The reality of this case is that now this matter as far as Nigeria to concern, what I go, this matter I do go fight and buried in Nigeria here. This matter I do go fight and negotiate in Nigeria here. Now any day unu make a mistake of ikpoju Okwuluora na police na Nigeria here. Okwuluora wejecha police ya wepụta otilo. And that go money agunu si unu. Okwuluora enweghị ike lahụ a night na police station for this matter. He cannot. This is just a matter of telling somebody that this is what you should do, not this is what you must do. When you are trying to tell somebody what is morally right for that person to do, you don't use force. You don't use force. Yes. You have to be calm in telling that person, but no qualifier we feel supposed to be. No qualifier we feel supposed to be. And if we Ikonya hunte, Marini Nonya, when Uncle Meleme, or do Hologan of it, I say, that the Igbo class word, then I say, no, Okwuluora has not done enough. Why you for supposed to be? Tell Okwuluora what he's supposed to do. Emma, Mani Memu, Okwuluora, Honya Kenyelego, Okwuluora a victim, Okwuluora need to use when that particular thing in a Choco Okwuluora, man, you can do it, Igbo class word. You can do it. Chocomilo can do it. Even the very dark man who can even a one the matter who just no west ego. Ego no ye me. Wori e kwa ndo na je ego. Unu wole je ne e fefu si no na ku bloggers ogwo. Eto ka the freezes we no e wo 150,000. We tari at a platter of gold. Ogbo 150,000. Unu wori e chelu nwoke Yoruba ebe ono. Oworu me na be wom otigbe ga wom na ba. Onye duko Okwuluora Ndi Igbo, you cannot bring him down etu unu si eme. Ihe mo onwe duko onye iberibe n'anya ndị mmadụ. Number 1 ọ na ndị mmadụ ya feel ị na-ewu ya anya ọkụ. Number 2 na ndị mmadụ ya asị na na-achọ ka ị bring ya down. Number 3 na ndị mmadụ ya asị na ị dey celebrate your own. It will take a long time for people to see what you are saying. And for people to see what you are saying, it must not be an encounter to personal. It must be a collective encounter to very clear for everybody to see. Do you know what it took America to turn Libya against Gaddafi? How many years did it take? It's an America melu within 1 week. You want to go?
It took America a lot, so many years with the propaganda and with many resources happen in for them to be able to successfully mend Libya against Gaddafi. It took them a lot. Oh, even the America they load they're gonna play never Libya. Yeah? They recruit a lot of people now formulate propaganda here and there. Nyakunuchi on map. Well, not possible, not possible now. Or not possible. Uno convince ye mad 5. Again, IMT convince ye mad 500. Una convince ye mad 20. Again, a unit convince ye mad 1,000. You are still losing when you look at the numbers. You are still losing. Ego ni neje mefa okwende mmadụ na-ewote. Ndị a na-ewote mmadụ to ka believe n'okpuru ọha. On iflo na instead of a lost battle. Kelechi, you want to team up with the very dark man and Donya, but we have been calling you a long time ago. Well, the case here, Abolo, any of these ways you see again. Case here, maybe and don't maybe begin in Nigeria. Kita, Okwuluora as free as a bird now, as far as COS. Anything you na COS here now, you are voluntary, which is what it ought to have been. Voluntary. Yes, because Owulu no onyunu nyele ega wala oso. Owulu no onyunu nyele ega wala oso. Wana asisi okay, ka unu sizie turu Okwuluora we nwe elite to onyunu nyele ega. But as far as onyunu nyele ega agba oso, ọnọdụ ka na n'ijekwuru the people's governor. Okay, the people's governor na eba. The people's governor do asking ka njọ ajụjụ sa do onwe ndị na-ewota gasị case ịghọta na case ya na-ewota ị na-aga direct to ndị ahụ nwere direct commitment ego to ị na-aga to onye for example onye jelu na nke Obiadada mgbe ahụ ego ahụ the people's governor je recover na nke Obiadada ọ mmadụ direct onye ahụ to Obiadada ịghọtago ndị nwa dibịa niile ma ụfọdụ ndị pastors niile ọ mmadụ na direct ha to ndị ahụ ha luo enwe commitment ego the people's governor ịfọdụ ha n'ebe ọ na-achụ onye direct onye ahụ to onye ahụ gọvanọ eziokwu na-aga direct to onye nyere ego. Yes, ọ na-aga direct to onye nyere ego. Ọ mgbe ije jide onye nyere ego ọ gwazie na onye ahụ directly to him no equal percentage of 50,000 or 100,000 achọwakwa natakwa ya nke ochi wee implicate sie na that matter. But until then kelu ka ihe esi wee jide onye ohi jesu ohi na bank hapụ ya na-achụ ndị dị irie aminu na onye ohi jesu ohi na bank ijebe ojide ijegodo na-achụ ndị dị irie ọ n'ime ọhụrụ na ijide ha ya ọgbaghị ndị dị irie ọ n'ime ọhụrụ na ijide ha onye ohi jere zuo ohi na bank n'aka etu a olidie otu ndị dị irie ozugbo inwe ha idea hapụ ya ọ na-eri ego ahụ ọ na-eri ego jepụta na first bank ọ na-eri ego jepụta na first bank ị na-ede ya ọ na-eri the money ese na-achọgodo ka ịmanụ ndị dị irie na onwere ndị nọ within the bank na onwere ike ọwụrụ na bank manager na aka edo na onwere ike ọwụrụ na onye dị otu a na aka edo na ị na-achụ ndị aka edo na onye ji ezute ego na-eri ego. Sometimes among ka ndị baị si erisi sometimes among ka ndị baị si erisi iche echichasịcha ya kwụrụ ọtọ ibido atịwa dịzọ n'ife ichere ichebe echechasịcha ya ọkwụrụ ọtọ. As far as Nigeria is concerned, that matter of COS anwụgo n'obodo a ọzi na UK belisa na ekwu isiokwu a Oga Peter nọ here ya nọ m ya udo afọ m ihe na-ekwu nsoro ụnyaahụ ka m bịa n'ụdị taa agwara m ụnyaahụ so obe nwa amabụrụ yọta werite onu Oga Peter. Okay. Asị m na nna ekene gị na anụ m ụnyaahụ ka m nọ destin yọta so finally amavụrụ m
so na-ajụzi ihe ekwute onye kọọlụ m na-agwa m na Okwuluora na-enwere Okwuluora obere onwe ya nawa yọta so na-ekwuzi n'obi ma gwa m onye ahụ n'obi m ka m na-ekwuzi na ọ na onye a zụrụ ori na onye dịrị ibere onwe ya naba enyi dị editenụzi ya Okwuluora ebel ọdụ onwe ya ebel Okwuluora je for question no nna agwa gị nne m na-ekwu n'obi m na ọ na onye ahụ ị ga-enwetacha onye dị zụrụ nnukwu ego debel onwe ya nawa ọ two fighting ka o mee ịghọta so oge na nwere ihe so na nwere mata ma ezugokwa ihe m na-ekwu onye ka mbata online kwuo ya mgbe ahụ na Okwuluora nwere anything to play ọkwụfụ ihe ahụ m na-ekwu na nwere ndị ga-edeten nwe Okwuluora na nwere ndị ga-edeten nwe ọ sụrụ nwere eke ga-edeten nwe na ị ga-eme invite na nwere eke ga-edeten nwe ịghọta so ndị ụmụ ihe afta na-aka akọ mma ngozi na-ekwu ọnụ meli ọhụụ ule tiri eti bịa bekwuo n'akwa ọzọ ozu pụta mbe ebe na-akwa n'isi ọgwa bewe akwa ịbịa kịta mbe elụ gị ibe na-ele akwa kịta mbe ọkụ ịchọzọ akwa ebebe dị akwa nonsense ozu nwụrụ anwụ Okwuluora ma nke emego ọkwa Okwuluora just keep bring her down the funny thing ị achọ ego gị no keep bring onye nda ị achọ ego gị maka ọ na-achọ ego oge waja na ezugo na-ekwu okwu ego ijoin ya maka ego gị na-achọkwa ego gị fụta maka fada ji Latin bido maasị ichere na-eme so na-ekene ikpebi ya ịkparị ya ịkparịchakwa ya tọkwa kịta oke ịma na ọ na okwu dị okwu favor ha na ọ na Okwuluora na-edite na Okwuluora mebi ka ịfta na line ya ala onwe ike gba ọtọ ya ala maka ọ dị ka ala dị na-agbụrụ ha anta ala dị na-agbụrụ ahụ follow so ha dị ka ala dị na-agbụrụ ha na-ede ka edite na Okwuluora na-ekwunu meditiri eti ka ịgbata amara belo o mepekwunu pejinu ka anyị gbazie ka anyị mekọzie ngwa esi ya ozu ma ikwubi ịbịalụ ikwubi lokasha ibe ịbịa gba ebe a ọdọ lokasha ọgọ bịbịa gwa alapụgodi ka anyị fe ewu n'obi imepego peji ka gị na ụmụ ọgụgụ tọrozie ama m onye na-anụ gị ọga na akọmandị ka ya na akọmandị gị nye nke ndị nwaanyị dị ka gị ma ikwuru okwu alụsị ikwu okwu nke a ifere na-emerekwa gị n'ọnụ anyị ga UK ije eme ọ bụghị na ego wee ego gị na-ego gị n'ọkacha gba nzaba ịgbagara maka Okwuluora kwesịrị ime gị arrest ịgba nzaba na ịbịa ihe na ya bịa mee biznes ine na ọmụ omee gị arrest ọ maka na Okwuluora onye fụta ojiri Okwuluora gụba asọ mmiri onye kacha fụta ojiri ekụba asọ mmiri tọnda ga-agbagbuchekwe onye ọ na-ji Okwuluora gụ asọ mmiri onye ọ na-abịa ihe ọ na-eme isi na medi mba Peter wotuo onu oyiwo oke imebi program anyị ịgba gị takwa bịa bee akwa ọzọ bịa fụta bịa bekwa akwa iche ịba akwa fụtazie nke ebeka akwa ahụ ọnụ onye ori bịa na-akpọ mmadụ onye ori ime biznes gbakọta ego oke ego nwaanyị anya gị inyekwe ma nke daga nọ Lagos nke ejenti ahụ isi na ị na-aga nonsens bịa mezie na ọ na-agbasa ọ nọzi na ọ na-agbasa ga fụta na asaga ka agba asaga nụ ọkụ inugo dị onwe dị ime ka agbara ifere ga-eme eme ị na-eme na ifere adị eme gị na okwu gị na-ekwu okwu medi inwe dị level inwere level ị na-eme na ịdị egwu n'ịdị ọ maka ndị a na hel gị ọ ya ka hel gị achụ ụka ọ nọ n'ime nna nwanne fụta gị egbuo karịa gị wons ị na-adị ekwu maka ụmụ gị everyday ị na-aga alụsị ị na-enwekwa fuchọ inwedikwa fuchọ eche m egoro akwụkwọ sef mmadụ na iwi nitrate sef ọ nke ọ na-egwuru akwụ mana akọ iri si akọ iri ị na-agba Okwuluora onye ori na-akpọrọ Okwuluora ya niile na gị na-awa ụgbọ ịdachije ego gị na-eme ọjọọ ego gị na-emezi anso a ga-agbafuzi gị ndaghachi ya ego so ịpụtazie ikwuchazi ụka anyị bụrụ gị n'isi na ka anyị bewelụ gị akwa m ka anyị kọbara gị aka m ozu nwụrụ anwụ ka m fọ gị ibere akwa ọzọ ka anyị bekọ akwa ahụ ọnụ mfọ gị na online ka ebe ọ na mfe ị na-egbakọ chụrụte gị m ga-abata ebe anyị bewa dị akwa ị na-agba Okwuluora ebe onye ori na-akpọ gị onye ori maka na ime biznes Okwuluora emere biznes ọkwa ị ga n'ụlọ nwaanyị onye gị red wine nye gị anụ ịta tasịa nwụọ mmanya bụrụ aga ikpe Okwuluora na ị ṅụrụ mmanya enye gị strip ijikwa obi ichekwa na onye ori na ha cha nọ ụfọdụ n'ime ha sakwuru efere ebe mata furo mgbe ha lụrụ oge mere Dagman na-ekwuzi nke Dagman nke akakwa njọ Dagman nke akakwa njọrị ekwa na Darifrij ekwuru n'otu a ọ na-achọ ebe ọ ga-emebi ị na-efe na ọ na-achọ ego na-edetu afa mmadụ ka ọ na-achọ
ịmara onwe ga na-ekwu n'ikwu maka ego ya ya afa mmadụ ka ọ na-achọ ka ị bring guy down omegodo sị gị na icheke Okwuluora na nke a na Okwuluora anọzi ọrụ iyi na-agụ asọ mmiri ozu anwụ na-akụta eri agba pụtakwa online bịa baa akwa ọzọ ka anyị bekọ akwa ahụ ọnụ nọnsens nwede ndị aftago aka ndị bụ nwa n'ebe akwa arụrụmanụ na biznes ga na-akụ eri so ihe nnachi ikwu Ezugo ịmana onwe ya ikwu maka ka esi na o mee vidio 2 minutes yọta so mụ amala maka ụta o si mee vidio 2 minutes gosi na ọ dị ka na detain dị ọrụ agara aga ka o si chee maka ha na-eche sọsọ ihe ha na-eche tọnin ka a kpụrụ onye akpochie ebeti ihe a niile gị na waji akwụ na aja policeman kwu ihe a niile bịa eme kịta exactly detain bịa eme kịta you understand me kwụsị ịkpọ onye afa je gbaa ụgwọ gị onye gị nyere ego na UK ihe okwu ochie ana m achọrọ ị na-ekwu ana m anaghịzi nwanne okwu COS m na gị nọdụ ikwu na-ede kịta sọpọtụ gị nna sọpọtụ zi kịta okwu COS ikwu na onye ọrụ sọpọtụ gị ma ngaba ike okwu ahụ adị ọzọ m ihe okwu ochie na anịkwu n'okwu ekwu ihe okwu onye ndị confused na nwanne ị nọ Naijiria ị ga-ejede petishọn dere onye a kpọrọ onye a je gbochie adị achụ ya achọ ị nọ na UK nwaanyị ahụ gbadata na ochi n'ụlọ gaa ọrụ na-esi n'ụlọ ga agafe ọrụ ịkpụrụ ya ịbịara abịa na-ebechi anyị ntị hie very dark man go. Very dark man say. They meet for street, they talk, they greet for street. Okay, very dark man, you can even what? Ezugo go agalo ku that man. Keri ye very dark man na keri ono into keri yo na-eme. Keri yo ebe okuzi akwukita ka nche ma. Maka na ihe na-ekwu kita. Very dark man kwunu na in all honesty, no chalo the whole thing. No nwe ife Okwuluora mere na the only mistake of Okwuluora mere owo by he deleted that WhatsApp group. Now, no, can happen that WhatsApp group. But then, but then, if what is in Okwuluora you delete it. No, can matter if he be somewhere because now here don't know. Although I say na no gonna the WhatsApp group and all this. So, we say we send the word across to flow. We go flow. Yeah. Wee gwafere onye refund ndị mmadụ ego na koje ha na ọwụ na o meghe that she will learn it the hard way, which is what we have been asking for, that people should people to go to Madam Flo to go and get their money, which is the question I've answered so many times. Where are we now? Na Mary na Madam Flo ha na jende mmadụ ego where should we go from here? Go to Madam Flo or go to Mary. Go and collect your money. Oh, yeah, Deva. But I back, I'm for you. Okay, shall you? Yeah, if I'm out of putting things, socket can go back now. Try one of these two. And then what broke them, Banyo General. So can understand that. You want to go? Yeah. You see? So now, as I go the mother, where are we? No, when they near Madam Flo ego, when they near Mary ego go with our COS. Now COS happen. Where do we go from here? They near Mary ego, Jane be Mary Jane ari ego. They near ọkwa na dị a ga-enye ego nwe ego onwe ọ na-enye ọ na-ekwute ego na-etu ọnụ ma mmenwu ego nta o ji gba ana o ji gba half plot ama m ebe ọ gbara ya. That guy nọ na Lagos bịalụ ba akwa n'onye 9,500. Ịma na nso kwuru na after I bịa wepụta that issue na Facebook here. So nyanwa we nọrọ with Kelechi we brag ala anyị we gwa anyị na next week na nso ye receive ego I say na nso wado ho olo that next week ha mo na ayi ma na nso agency through police and court we je piachie account T Mary atomala and they got account ha piachiri 800,000 to Nime. You got to go. So now, if I measure you now, how in collaboration with Kelechi, they are posting on so where Nyaje may pay account to her, Kahakwere 1 million.
Now can Joga Juju no so what 3,500 pounds. Madam Flo Akuchiyago Mary, if I'm not mistaken, close to 17,000 pounds, if I'm not mistaken. Akuchiyago to Mary alone. Now, outside 7,005, Osinega, when Madam Flo, Chide, Mba, 7,000 Konye, Madam Flo, Chide 2,500 pounds. Yeah. Let's say that now, not sure do the no say go, Madam Flo, because I'm supposed to make Madam Flo, no, it's supposed to be 3,000 since we all admit like no so not the highest people on a highest money, which is as anyway. But since all we need folk, Kelu Konye, so no nye balance, man, now the highest money goes where we see young one. Who's only able 1 naira, man, and then I just mobile ego. If I read almost man only na the biggest money, what the biggest in Zama, in Yebehe 1 naira. Ayahazi Agwalo, Gusinego, Florence in Yelu, Jenny. You go to Zama here, what here? Now 1 million or 1,000 pounds for 2,000 pounds for 500 pounds. Can imagine if you here, Naji account to you. No, up your account to the work that 800,000 donor, 200, we 1 million. No, because no one will see. We only have that 1 million. We can pay that account. I pay that money. We the next thing, Kelechi Melo, even a program. See, I na no so Kobia will eke. No so now boss or you know, when you go on a water, on a boss, and I will not, on I will be mong, and I say, I think what you see. Casey young boy, I don't know or take care of the in anybody's. So sometimes I defend the Kata Mary. Anama watch the intention to behind the Mary I had a defended. Anama fucking with no fe. Anama fucking with no fe. Otherwise. Yeah, ma'am. Yeah, ma'am. I'm on Yagina, he said, well, Jaja. I don't say the love and 1 million, dear mamma. And they are the town, Igalap go dear. Only defend the year defended that, Afghan defended that. Oh, God, I got that fridge. Only more that I fridge no. Oh, God, I'm an honor of girl. But the whole only Gagal. Go a Baftakwa. Go a very dark man. Go a Baftakakita. Only Gaku, no Mago quick, cool. Only I'm an of Tabe. Okay, by Mama Chariwa. Who now gonna got school 81 year power Mike. 81 no Yaki and a school, my dick. Ibian og. Only from the mother to woman or Tobo Dallo. Although no email could talk to you can often dinner support to an in a normal gun. Okay, but I'm a group Okwuluora called came on sort of join here. I'm gonna money if I'm money cook. All gonna school now. Oh no, my faggot here na the call for only jig beside the G. But let's say Niso. I draw the question. But the money we may put in our colleague, Channel what I can't cook there. When you got and got a boy and a to buy an email. Okay, one email. I can't Ataka kala go bieke ataka watch young wagita egega akwemega ai ingotezega lesi meje jirikwa mmanya gara on kweke no yo Okwuluora biko ndị mmadụ ya bịa ya biko olesi zikwa otu abaga n'aka ndị eke ga-ejiri ya bịa fine na ndị ejizi ego gị ga for it eke ga-agbazoro gị ụgwọ Peter the truth to the bar is that na Okwuluora no nwe ihe na-eme what the best thing of you nwere ike imenwu in any funa ebe okwu a doketa okwu a a lot of people emepisi ya n'okwu a you want to go Madam Flo ebe unu follow n'okwu a okwu na ya ejemuru police na UK o nwere ka aye esi hushapegide ego a na-apụta which is n'ife ha na-eme n'oge mbụ because since ya eji hapụsi unu ka unu mee by force unu emenwu osi anything so mana mgbe eji nwayọ wee na-eme ihe ọdụ unu ka ya si na ife a na-eme since that time eji wee hapụzi unu unu wezie force mee ihe kedu ife unu achieve siri o gosiri na the first plan ahụ eji wote the ultimate because not that time ka even £1 pụtara since that time wee ruo taa not even 1 naira ka ewepụta na arụ 1 naira nna mmadụ gbasara 1 naira 1 naira you see so I think that the best thing wona ndị a suppose to tender or reserved apology to Okwuluora Ndi Igbo onye ọ na-abịa na table onye ọ na-abịa na table anọ na that table waja nwere a lot to offer na this case waja
in fact ka m gwazie ya eziokwu ngwa eziokwu Peter Anọ m ya. 80% chances of recovering this money on the shoulder of Waja. And I will not say more than if I'm cool. But Waja apụtara nkịta kwuo ya okwu kịta ha na-achọ ka ntị mana ndị ama ndị ọmbụ ha mala ka edere ọmbụ bet ụka ma otu ha dọkwa ọmbụ jere ego abụ nwa ego ha ga-ọkụ otu a nwa je ndụmekwu ya ahụ na-achọ ime ọ na-amakwa ya ga-eche BBC Igbo ha ga-ejego na BBC ka nyekwa ha ndụmọdụ ebe a ga-agakwa ọzọ ọ na-elotere nke ahụ ka ntị ero ha ga-akwụ ya ebe a chọrọ ije gba ego ha na nọma onye ga-alụ ebe dị ụtọ aga polisi onye gbakwa polisi tropis ebe ha jekpọ polisi ịchọ ilu polisi taa bido n'ụtụtụ begide akwa wee jee even court ejiri emotion mmadụ alụ ọrụ ịchọ ilu ebe ahụ akwa na-egburu digo na agụụ na-egbu ụmụgo na ụmụ ga-ahazi eji akwụkwọ inwere evidence gosiri na mmadụ gbapụtara ofu onye n'ebe akwa onye na-ebekọ akwa ewepụ anyị niile ya anọ na police station taa ịghọtago oke Peter ka round zie up thank you very much onye ọzọ ntị ịgwa gị yes maka this guy nke onye abụrụ ibu bịara ebe abịa gụọ asọ mmiri biko gụbụgodiri onye ahụ na onye na-akọta nwere ihe ụka a na-ajụ ọ na-agụ asọ mmiri sere ọ na-apụta maka isikpe ya ebe ahụ na-akọ eri gịnị aka na ọ na-akwa ihe idere dị ndere mmadụ ya mmadụ ga-ajụ kweston ime asa kweston ebe asa kweston ife wụtọ program wetu o si wee batakwa I know na gị na Waja na-eme ya mba listen to me gị na Waja na-eme datin ọfụma unu edubata onye na-emala ya akụzieri ogo na ya na-abago bụ nna akụzi I know that I know m ka ndụ bet onye na-agwa ọ dị aza question ọ na-aza question wee na-eme agụ m ga-like ya onye a nwere since ndị watch onye a even na ma na-aza watch onye na program Waja ahụ because of that guy ị na-eme na Igbo onye ụka ndị abụrụ ndị omenala a na-ajụ gị kpa ka ma nwere ihe ga-azata ị na-agụsọ asọ mmiri ịbịakwa ebe a vụrụkwa asọ mmiri ahụ ị na-agwa ị na-eme ka ị dị noticeable ka amalụ gị amalụ nwanne ịchọ ka amalụ gaa na page gị ma ọfụma ka amalụ gị ọ bụrụ ịbịa na ị na-agba anya na page na-agụsọ asọ mmiri ọ na-enwere ihe na gị na ọnụ ikwutu gị a ije doro ofu ebe onwere ife ịma you don't know anything onwere ife ịma about this matter ịnụla ofu ebe ajọ question ịsa ma ị nwere anything to answer you go your way ịbịara ebe a bịa nochie mmadụ ụzọ ndị ga-ekwu okwu inwe anything ịchọ ịbara ezugo mgbe ọwa aja ikwuo ya ebe onwere dị against you bet ajọ question zaa in a normal way iju ha aza in a normal way onye ahụ na-eme program trit ọ gwara ọ bụrụ ya ihe mụta n'aka Waja question nka amụtagori nke ọ bụrụgodi so ịbịa n'ebe a bịa na-enochi anya ọga biko ọ na-enwere ihe ị ga-eme ịpụtazi n'ala anyị bịa na-emechi mmadụ ụzọ ebe ị mara ihe ị na-aza n'ebe a na-akọ iri agba adịzara inwere ọgara afọ okugo mgbe ahụ sef na nna chụka mbata netwọk wee gbafu ya ahụ n'ebe a na-akọ nọnsensị kọsịa nọnsensị aka ọrụ gị aka rọbish ezugo ka ọ dịgodi biko. Okay, thank you very much. So now where are we now? Where we are now, now. Where we are now, I'm around of this program now. I got my engagement for the day. You know what? Where we are now, the change go. You know what I go? Where we are now is that now no COS here, no on the highway to the Ini Igbo. We have tried. Ayetina time. Yes, I'm can see a live that time and a COS here. All resources in Apple. Now my own side. Yes. All resources in Apple. Now my own side. Even though I'm some of the esbu yes, Merife bar, Merife, West yes, you gotta go, West, see Merife Konaga. You gotta go in terms of either by life fuel, na generator, senior na to seek. Yes, we cannot deny them that praise. You gotta go, but time and everything, waja. Even resources that na more to shocked at some point. You ought to go more to shocked at some point. What resources? What go? It because this you on name ife on frustrate effort to how many months down the train? Now if I want to choose on a short again. Okay, man. Police you Okwuluora Ndi Igbo jeru we take your way on corner the final nail. Na party COS na Nigeria. One day.
because someone jurisdiction to talk about this COS issue. I'm not with the Nigerian police. There is nothing they can do. There is nothing they can do. Yes. Okay. Yeah, the Mr. Governor. No problem, sir. No problem, sir. I will call you as soon as I end this program. Thank you, sir. Hey, what I go? Honor with them. Yes. Honor with them. Then no one on a UK. When anything on the police station, how I wish if Mbani no on Aba. No, Jega into any police station. Okwuluora Ndi Igbo go 1 or 2 things so megoro maka DCOS. Chokomilo go see anyị nke email. Kelechi go see anyị nke email. Ndị niile buje mata anisi Jesus free na ndị otu go see na anyị nke unu megolu. Okwuluora egosigo unu nke o meru. Yes, at least o engage go Madam Flo. How many times? Their petition which ended DSS na Nigeria here. He has done things even more than Ona Amaho. Even more than Ona Amaho. He has done things more than Onuna Amaho. Why me pay WhatsApp group on Ama? Tinde victims are there. But the fact is that everybody must understand that this case has to go as complicated as it is. So it will take time to find a way of resolving this issue and getting a lasting solution for this matter. In a like this, let us do that. Don't expect wonders that you cannot perform from people, because those people are not less of human beings than you. So we need suggestions. We need suggestions. Igbo class word is that Okwuluora Ndi Igbo has done something, but he still need to do more. Tell us what more Okwuluora need to do. Yes. Tell us what more Okwuluora need to do. Ndajo na ha yeje na police na UK because na ha man ife ha melu uwo no ni wa kwado he. Never have a na government UK Marifa Hamel na Hanchanin and the agent Gaye, and I Ebunata ya Ebunata. But when only agent report out personally na UK, this thing had at Buyabe. Okivacho Okwuluora Mayor, K. Blue, if any now we Okwuluora as Okwuluora at the UK, Punato Master by Okwuluora or Kachokomilo have PNR UK. How many years? Wow, the nation of this case in the UK. The way to go about it. Going to the Nigerian community in the UK. Okwuluora, a member of that community. Chokomilo, how members of that community. Writing to the ambassador of Nigeria to UK. Or ambassador Okwuluora in the UK. Or ambassador Chokomilo in the UK. They should be able to write to him more. And I'm embassy nchonje na embassy nde Nigeria kita na Zambia. Yes, I'm a member Intercontinental Hotel here. Nigerian embassy here. Igotana nke ndị India opposite here. Igala Tanzania. Igotago ayi makodo. Makido malo ko office ambassador no nwe ye gogogodo. Igotago manu ndị na-ebe a ayi mgbe Abbas na ayi na communicate with Abbas no nwe ka this matter doketa. If you can't go through the ambassador, you have to through the president Nigerian community in Zambia. If you can't go to the president direct, you got through Ndi ha communicated to the president, ha communicated to ambassador. Mana minus that. Abbas is accessible to anybody. You can call him, you can go to embassy, you can meet him. This is not what Okwuluora will come to UK to come and do for you people. In and out. Anywhere you can work this case around the UK. If you know China, Nigeria, UK. We from our oh no, the second visit of Okwuluora to UK. No, they miss it. I understand the normal. People can say it in a more polite way. If I will phone go. So for now, what are you for na Amulanya or La Hosea no na study for natural. Okwuluora went to Abuja, a detained over there, Ekurunya before. On an expert Buna detained for what exactly? If also when you will go on a position Okwuluora today in this case, you will still not be detained unless an actually email intimidation.
You got to go. Let's not intimidate actually email. Let's not intimidate you. You got to go. So when anything do strange around this thing, I just be online here to come and tell Kelechi. Now that video melu suppose they will an apology video. Apologize here to Okwuluora. Apologize here to me. Waja and our team and the security people for undermining the intelligence of the security people. You should apologize to them. Yes. Acknowledge the fact that Nune F go up all this while. It is allowed. We will understand. We appreciate Okwuluora and we are ready to stand by him. Upe. No, it's a good honor. Yes, but you fuck yes, but you just say, Bulana, you want no people. Call your wall only today. Catch him. You shall know I walk. To never walk. In fact, I need to self appreciate you, brother, at this point. But the collection is good. Kelechi, I need to appreciate you, brother. At this point, barely 3 weeks ago, you were mocking at Okwuluora. Now, very dark man call her out. Or put those who open a page here. And I'm today. Why you just no Jeshana Abuja Pota? Ogo say na Abuja Hojem. No man, nobody pay Abuja. A Pota say appreciate you. Pledge here to help him now, to assist him now. Really? Or what shall blues? There me a short video. If what you maybe that or the short up will maybe live. A blue news of better life. Up will maybe live. Waja a blue news of better life. Up will name a live program. Other people a blue news of better Dioku. Oh me sharp short video 2 minutes 58 seconds. Go away. Dish out fake information to people. Very age they know Okwuluora pledge. Yeah, is that the story? Or if I would do story, or bring out the story, go to the page of very dark man. Can you know the story? No nyaka the complex and na table here. Yeah. Or was you know na Okwuluora hana where no Okwuluora hana where that na the very dark man established the number 1. No problem we hold any wrong go melu n'ife COS ya. Now the only place on the blame Okwuluora by delete that WhatsApp group. And again, he also reasoned with the Okwuluora on the main reason pattern which we delete that WhatsApp group. Yes, or reason reason telling you that being the kind of person Okwuluora other shown so or understand the Okwuluora perfectly well. And at the end, Ogunu don't when he Okwuluora melu na aka Okwuluora adrone no onye ji ego Madam Flo that all road should now lead to Madam Flo. As I round up this program, please know that we have been vindicated and we will always be vindicated. Obviously, somebody now support Okwuluora Ndi Igbo. Since this thing you will be on the right track. Okwuluora has not disappointed us after all. On the other side, Yade Nanya, Echo, a way, how you do it, Chigaria, before the too late. For every supporter of Okwuluora Ndi Igbo out there, stand firm, on the right track. No checking. What if your name? Are you on the right track? Yes, Okwuluora is disappointed. If I know Kunambo, or now we fuck and Nyaka the very dark man, the very dark man, anything do different. On a single, no Okwuluora said that he will go to any length, he will support. But the very dark man, no call or out. Or no way, what an efa, Okwe, Kelechi on him, voice note to play Lunum. Both in that WhatsApp group, Emechi. Ebon Gwaraha, no ya no Londo, Madam Flo, go or no, I know her. That he will go to any length to find out that go away for Madam Flo, the phone through Ego. On I know her, now voice note I have played that time. Emory, then that was now WhatsApp group I Emechi. And all of that voice note.
Number one, mgbe very dark man pụta akwụ okwu, Okwuluora pụtakwa kwuo something, ịnụkwara that assurance, o nwere ife iji ewe mee. Okwu luzie na police, nwa na police, ịpụtazie chọzie ka ifuru isi weta ife ahụ Okwuluora na-ekwusi. Nwanne ahụ ga-abaga ya ekweghị. Onye meriri kwuo na-emerike, onye agbalụ kwuo na-agbage. Ịghọtago? Emeri egwu kwuo na-emeriko. Akpa agha pụọ n'ụzọ. Yes. Akpa agha pụọ n'ụzọ. Yes, they say that na Madam Flo na Okwuluora onye ahụ jizi gbapue mma. Igbo class word apụta nwee God. Soon Mexico. Ịma na mmehie interaction anyị na-enwe ndị mmadụ ruo ha na-abata. Anyị ada na-abata na ka anyị na-enjoy go that interaction. Ịghọtago? Kolo ezi Igbo. Agwa ngoro ihe resist mu my page. My page wu magnet ka my page wu magnet ka ọ ihe resist mu page ya wit ọkụ si na ya apụta. Ịgbacha abụrụ na ya abịasị na page ya na ya comment si. Ofu ụbọchị ya gbakwa ife ya eburu ịbịakwa comment gwa. Ịghọtago? Page mu wu onye ju ogwugwu ọṅụrụ udo. Ezugo Global TV iju ogwugwu ịṅụrụ udo. Ihe resist with abịa na page ya. Monday ha matakata ịbịakwa. Ịghọtago? Ọkwango bịakwa nkịta okwukwa edi drop kwa comment. Mana ịpụrụ since say na ya compromise go on our principle. Na ya draw this straightforward. Na ya do nka. Here you are now. Let's go Global TV where bife na-eme. You cannot run away from that. Every page here where bife na-eme. If you don't follow this page, if you run at this page, not interact with this page, what do you gain? Can you gain? If I na-ekwu ka anyị na-ekwu si nso ụtụtụ, ya ka anyị na-ekwu wee rukwa tata.